Mbombo ka na ya ịdị anyị mma. Mbombo onye chi mere eze na mmadụ apụghị na ya. Mbombo onye chi mere eze na mmadụ apụghị na ya. Mbombo. Nwaanyị Mbaise. Chai! Ga-elefe anya kowe kowe ịsawa dị cooler. Before, o yiri gị ka ọ wụ trailer ka m sawa. Ama m sa cooler a na-asị ya mgbe ọbụla. Ọ mgbe ọbụla ma eyekpere mgbe ala eji asa cooler. Chai! Chineke mekwere ebere ga asawo mgbe ọbụla ha eyekpere. Ọ dị ka ịma. N'ihi na ịhụ na otu ogbe m ji asa cooler adịghị mmụọ ma ọ bụ mmadụ ga-egbochifu m cooler kịta n'ebe m ji ejeje. Jesus is Lord. Ebe ka ijeje ọwụ ọha amụọ ole ebe iji cooler eje ọwụ ọha amụọ ka ọwụ ọha mmadụ. Amana m si iwu na onye ebe cooler agba ewe nke hụrụ bụ onwe nsa nchọrọ cooler agba eji m ya ejeje nru nru ọba ama ebe ka na ya o ka na ya. Ebe ka na ole ọ ka na ya oke mma oke nna ama. Ọ dị ka ehi ma ka ehi ma ama ke nru ka ọba ama nụ ọba ama anya awụ ka ehi ma ama wee ebe m jeje. Ka na ya oke ke atụ afị nna anyị sacrifice. Ijekwere imegide ke gbuo ka ifu nne a ga-eji gị mee gbuo ka eji gị mee sacrifice anyị. Amana nsọ dị na onye ebe ewu eji ikpe ihe chief ochichi a na-eji akpọ chief ha kpọrọ chief ọwụ otieri eji ikpe chief na 29th of December nwaanyị nọ n'ime ya ọhụ mpasa mmechi egbu ewe ebe ji ebe ị ga-ehu mụ na cooler ebe m gara jikwa na-echegharị ya nsacha ya gbu ewe meje submit ya ebe because achọghị ka akọrọ m ya ma wụọla kebere ya lụọ Obi Cubana ke nna m agbachara ebe ha sị adịkpa nna m adịdị ahụ nkụ ndị ebe igbo wee redo cooler cooler gị nọ n'ebe ha echere mechiri na ọhịa m gwa gị so chief ka ya lekwara echi agbụghị ndeke ndeke gị wee ikpuwe ke isa gị wụ chief ileche nwoke ahụ akpọ onwe gị chief adị m sorry banyere gị. Chief ke chief ke ọka echichere because when ịsawa asadụghị cooler mgbe nchiwe chief ke m enwe mgbe a sara cooler oto nwoke eji ichi ochiri gịrị ochiri ọwụdụka chief anyị chiri ọwụdụka chief chief ọwụdụka ka anyị chiri iji asama iji asama cooler cooler oto. Nwanne ya kara m ya aka nwa chọrọ igwe ji agba wọwọwọwọwọwọ adịghị ka o were ebe iji eje kpụrụtụ kaikai n'ehihie ọcha nwere ọchị ịdị a ga-akpọ onwe gị chief na-eji onwe gị anya akpọ onwe gị chief ifu bụ onye onye hụrụ gị ọchị ịdị gị ewe hụta gị ebe agaghị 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 iji gote onwe gwọrọ ọgwụ ego ewe agbụwa gwọrọ ọgwụ ego agba ha kwesị a ga-eji ma ileche m anya sa ga-eji eji mee gwọrọ ọgwụ ego tara m mma na-eji ngwọrọ ọgwụ ego na nga amara gara abụ na adụrụ ịbawara mgbe si n'ụlọ m la asị gị si nga ala o si nga ala nje ya mama pafu ọbara na-ehi ọcha mmedo. Ịma ahụ dị mma eji emeji emeji. Nwaanyị Mbaise. Nyere m n'ụlọ nga ebele ma ma kpara isi mma mgbe na anwụ m ga-eji fọrọ loi ma ọ gbakọ dị nna ị nwere ike dọrọ m ga lene ya onye agụ ngwa si nga awụla ọma ọgwụ gị mmiri si nga ala nje aghụghọ lene ya na onye nze ịkpọ oche ojiri ịkpọwa onye gị nze ilekwara onwe gị anya na mmiri oge fụtọrọ lene ya nze ekpururu ediri elu eyiri jin tụrụ ka ọdọ ala nze arụrụ ala ndị erula kara ya o kara ya chere m nwaanyị Mbaise idiot. Ịgbakwa onye iwu. Ịgbakwa onye iwu.